amalitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. O bidokwalanụ. Egwu eji ọ malitelanụ. Ịmanụ usekwu ndị Igbo Odimere ji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ. Ebe anọ, o bidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ palitelanụ. O bidokwalanụ. O bidokwalanụ. Ọ malitelanụ. Abịa n'usekwu ndị Igbo le, ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ egwu eji, egwu eji, ọ bụ ebe anọ, ebe anọ, ọ bụ ebe m na-aga. Ngwa soro usekwu ndị Igbo ebidokwa ya okoko. Usekwu ndị Igbo amalitela emeela eji eme ọnụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ bụ egwu eji, o bidokwalanụ. Ọ malitelanụ, ọ malitelanụ, o bidokwalanụ. Usekwu ndị Igbo ebidokwalanụ. Erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ, o bidokwalanụ, o bidokwalanụ, ọ malitelanụ. Igbo ndị nwe m, ekenekwa m unu. Anyị awụchikwana ọzọ n'usekwu Igbo, mgbe anyị ji agwa unu na-egosikwa unu ngwa ngwa eji akwanye akụ n'afọ. N'ụbọchị taa, anyị ga-esiri unu nri anyị kpọrọ ọkpa uhie. Ụfọdụ na-akpọkwa ya akịdị. Ma tupu anyị aga n'iru, usekwu Igbo chọrọ iji ohere a wee kenee Joy Okwuchi Ogbonna Amara. Nwanne anyị si na ozi gị na-eru anyị ntị, jidekwa ka iji udo dịrị gị n'ezinụlọ gị. Onye ọzọ dịkwa ka nwanne ya bụ Marshal Francis Okwi. Nwanna, usekwu Igbo na-egbuchakwa, ọ ga-adịrị gị na mma. Ụmụ Igbo, ekenekwa m unu niile. Dịka omenala anyị si dị n'usekwu Igbo, tupu anyị aga n'iru igosi unu otu esi akwado ya bụ ọkpa uhie, anyị ga-ebu ụzọ gụsịara unu ngwa nri anyị ga-eji siri unu ọkpa uhie ma ọ bụ akịdị. Ka anyị bịakwa. Nke mbụ bụ ọkpa. Na be anyị, anyị na-akpọ ya ọkpa, ọkpa uhie, ma ụfọdụ mmadụ na-akpọ ya akịdị. Enwere ndị na-agba kịrịkịrị karịa otu a, ma nke a gbara okpokpo. Na-ekwe ya ebe a, ife a abụrụ nri ụmụaka. Nke abụọ bụ ụkpaka ma ọ bụ ụgba. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo. Nke a bụ yabasị. Nke a bụ ịsha. Nke a bụ azụ bọnga. Nke a bụ ehuru. Ahụgo m ya n'ọkụ wee gwee ya egwe, nekwe ehuru. Nke a bụ ose ndụ. Nke a bụ nnu. Nke a bụrụzie ogiri bekee. Ụmụ Igbo, ngwa nri ọkpa uhie ezukwananụ. Ka anyị gosizi unu otu esi eme ya, o wee bụrụ ife a na-eli eli. Anyị ga-ebugodo ụzọ saa ọkpa a mmiri wee sibe. Ka anyị wụnyezie ya sie. Ka anyị wụnyere ya n'ite, anyị ga-ebugodo ụzọ kpọchuo ya akpọchuo, ọsọ ụsọ ọfụma, awụpụ ya, wụpụ ya mmiri a, tinyekwu ya mmiri ọzọ wee sibezie. Ife eji eme ya bụ na ịbịa ịfụ na mmiri nke izizi ahụ na ọ chalụ nnukwu uhie, ọ na-achazi ọbara ọbara. Imetụ ya n'ọnụ, ịfụ na ọ na-enutu inu. Ọnya ka anyị ga-eji wee wụpụ ya wee gbanyezie nke a. Anyị ga-akpọchugodi ya izizi wee sibezie. Anyị tinye ọkụ, ọ sụzie ọfụma, awụpụ ya, gbanwee ya mmiri wee sibezie. Ọkpụ ihe anyị agbọgo, anyị zapụ ya mmiri, sachapụ ya wee bịazie isie nke ugboro abụọ bụ nke ọ ga-ejizi wee ghe. Ị na-anya fụ na ihe dị iche adịgo. Ka anyị na-eche ka ọ na-eghe, ka anyị kwadozie ife a ga-eji wee tinye na ya. Anyị ga-ebugodo ụzọ mechasịa azụ bonga, na-ene anya ka efu ka esi emechasịa. Mechasịa ya ọfụma, wepụtagasịa azụ. Ka anyị saa ịsha ya na ose. Na azụ a, anyị naghachitezie, anyị esuo ose na ịsha. Anyị ga-awụnye azụ bọnga a maka o siri ike ka ya na ọkpa aghebe. Ka anyị sakwuo yabasị maka anyị ga-esu ya na ose na ịsha. Ka anyị sụzie ụzọ ihe atọ ọnụnwa: ịsha, ose na yabasị. Ka anyị su. Ka anyị suo ose. Ị na-anya efu na etinyelu m nnu wee na-esu ose a, ọ ka o wee kwuo osusu ka ọ hapụ ị na-amanisi amani. Ugbu a ka anyị wụnyezie ịsha. Ka anyị wụnyezie yabasị. Anyị esusigo ihe osusu ya, ose na yabasị na ịsha. Ka anyị cheruzie ka ife a ga-ebe o mebezie ka ọ na-eghe, anyị akwakọnyezie ngwongwo ndị ọzọ usoro ibi gbaa mmanụ dịka afọ. Ka anyị chere ugbu a ka anyị nenegodu ma oghebego. Mba, oghebego. Anyị kwanyezie nke a bụ ose na ịsha na yabasị anyị su. Nke a bụ ụkpaka. Anyị etinye mmanụ. Ogiri bekee otu mkpụrụ ka nji. Nke a ehuru ehuru akwọrọ akwọ. Agwara m unu na nke a abụrọ nri ụmụaka, ọ ndị okenye ka a na-esiri ya na be anyị. Na-etinye nnu, tinyekwuo ya obere mmiri. Ka o ghebezikwa. Ka anyị nenegodu ma oghego, maka ọ na-esi ka oghego. Dịka m gwara unu, ndị okenye ka a na-esiri nri a na be anyị. Ọ nri ndị okenye, ọ bụrụ nri ụmụaka. Ọkpa uhie, ụfọdụ na-akpọkwa ya akịdị. Onye be gị ife achọ. Ka nnenegodu nnu. Hey! Ndị okenye makwa ife o. Ndị okenye na-ekporikwa ndụ o. Ka mgbanyụwa ọkụ. Ndị okenye makwa ife o. Maka oge afa na-eri anya na-enene enene. Asị ya na nke a abụrụ nri ụmụaka. Anya na-enene. Nsị gị na ndị okenye makwa ife o. Ka anyị kụpụtazie ka efu. Ya na ụmụ kịlịkịlị azụ bonga anụnwa agbawasịrị agbawasị, tinyesi ya na ya na-ekulu, ana m welu nke ahụ na-atagharịkwa ọnụ. Asị m unu na ndị okenye ndị Igbo mụ ife. Ndị nwe m, nekwanụ ya, ọkpa uhie, ụfọdụ na-akpọkwa ya akịdị. Nekwanụ ya ebe a. Ị na-anya ịfụnanya bụ ọkpa na-acha uhie uhie. Onye nwa bụ ọkpa uhie. Ekwe nri ndị Igbo, nri ndị Igbo na be nna m anyị na-akpụ ya ọkpa uhie. Ma amara m ihe obodo gị na-akpụ ya, dịka ntị kwu na ụfọdụ na-akpụ ya akịdị. Amara m ife obodo gị na-akpụ ya. Mgbe na-asị n'usekwu Igbo na-eje mba kwuru mba na-ewepụta nri ndị Igbo, ma ndị agbara ọfụ na-amarọ, anyị na-ewepụta ya na-egosi unu n'usekwu Igbo. Usekwu Igbo lutego na nke gị. Ọ bụrụ na usekwu Igbo abịabeghị na nke unu, na e nwere nri pụrụ iche eji wee mara obodo gị, mana usekwu Igbo esibere ya, zitere anyị ozi ka anyị wuchie n'obodo unu, ka anyị wee gosi ndị mba ụwa ife unu na-eli, ife eji wee mara unu. Nekwanụ ya. A sị m na ọ bụrụ na nke m siri taa dị gị mma, ọ ga-amasị m ka ị zitere anyị ozi n'akara Facebook anyị, maka anyị chọrọ ịnụ ụsa gị. Akara Facebook anyị bụ www.facebook.com/usekwuigbo. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Odoziakụ Ifeọma Esione. Ka o mesịanụ. Usekwu ndị Igbo ebidokwalanụ, ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, o bidokwalanụ. Egwu eji ọ malitelanụ. Ịmanụ usekwu ndị Igbo, ndị Igbo ebidokwalanụ. Erimeri ji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ, ebe a nọ, o bidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ palitelanụ, o bidokwalanụ, o bidokwalanụ, ọ malitelanụ. Abịa n'usekwu ndị Igbo le, ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ egwu eji, egwu eji, ọ bụ ebe a nọ, ebe a nọ, ọ bụ ebe m na-aga. Ngwa soro usekwu ndị Igbo ebidokwa. Ihe okoko usekwu.